carburetor cleaner ọgwụ eji asacha akpa ngwongwo maka ụmụ ife eji agbachasị paịpụ ọnọrọ ọlụ mma yọchasị ya akpa ife ka ọ dị ọcha ife eji asachagbu ife mgbe nọrọ n'ogede ọgwụ eji asacha akpa amụ na-epiki ọkụ maka ụmụ ụta nkam na ụya nkam ụmụ kuturuma ụmụ repus and gwapus ụmụ ojenepụtụ ụmụ lekwulekwu ụmụ arụrụbara ụmụ chenkwa ụmụ ọkọ ọgbe ndịda ụmụ ya yọrị ma ọ ya ebutere mgbe a na-eme nta haspọs ọ yọchasịa gị dịka mgbe dị 15 years kama ka ifeshọn gbara nchala na nwata rigoro okwete gbagagba kama ka ụta nkam na ụya nkam kama ka mkparị amụ kama ka ụmụ repus and gwapus lekwa obi aṅụ n'ime ụlọ ekwekirikwe agba eche dị bebi na tude echeta enwewe ọṅụ gangam ị na-ebe nne ị na-ebegbu nne mma ị na-ede akwa ayọ nọ na-agbata ikwechi na 5 wụrụ agafe ị nọ n'ọlụ wụrụ nwa nọsi ike a na-akụ gị mọnde ha ma n'ukwu ikwechiri si ya na ịdị ka anyụ a na-ebere gị akwa ọṅụ odadi ihe ji nke adakata ya ife ọ kpụrụkwa anya mmiri adọcha anya nke anya na-abụ aṅụrị eju ya obu echi ọganata ọzọ ebe ebe a nwata rigoro ọkweta tọtọ gaga bebi na tude gangam ifilie hot idobia ọ bụrụ na ị da-aṅụ hot ịgba ya one water bọsị nwere Champions League isheki anya ịgbara ya one shot jee na-akpa nkata na-eri ife na-atụwalụ ọ na-eweta aka 20 minutes olejie ị na-ebe nne ị na-ebegbu nne mma carburetor ga were ekwekirikwe ya no carburetor cleaner ka ọ bụ carburetor cleaner nwata rigoro okwete gbagagba gangam dike anata ọgụ unu ejeriwe ọgbọ na ịgala unu ejebiriwe ndụ na mma ebe nere ha unu ejeriwe ugwu akwa nga ya wo ka ema afi ya ịgala nwere ọgbọnọ nke dị egwu ọgbọrọ ịgala highest grade isicha anya ịkpọghị ya etu ọmado n'efere nakwa ya ebe a ọ na-ekechagbu ọkụ mma kedu ihe dị n'ime ihe ahụ ọ na-ebecha ka ife dị n'ime ihe ahụ mgbọrọgwụ ike eji akpa ike nwabere ihe adị ebe a ịgbajuo onye mmiri na maọbụ nkwụ ọkụ idobe ya bọsị ị chọrọ ịkarị amụ ka ọ tụọ gị ahụ ịmacha ya ọfụma etoro ya otu shọtụ ọ na-eweta aka 20 minutes o rejista ị na-eje gwọrịwa apịtị otu a ka ọ dị ijebewe agụ mbọ ya ijebiriwe ndụ na mma ị na-ejeriwe ugwu hawa nkibo